nke onye chi na zero. Tufu nkụzibe ihe m ga-akụzi taa, achọrọ m ka ịwụchakwa ntị ọfụma n'ihe a m ga-akụzi na ọ dị oke mkpa, mana achọrọ m iji ohere a wee kene ndị ji ezigbo obi na ndị nke na-eshi akwa na-ala ikikwa ihe m na-akụzi. Asị m ndaarụ lie nne na okwu m na-ekwu n'isi unu bụ na ife ọbụla ibu n'obi na-abụlọ njọ, ị ga-ebido fụba ya ka ọ bụrụ na ibido na-etinye ihe m na-akụzi n'ọrụ. Ị ga-ebido ghọtaba onwe gị ife adụbalụ gị na mma. Gaa cheke, gaa through my page, ị ga-afụ ihe ndị m kụziri mbụ nke ka enyere gị aka na mmalite ịchọba ụzọ gị, na onye ọbụla nọ n'ụwa nwere onyinye o ji wee bịa ụwa. Achọrọ m ka ị gee ntị, wechasịa ntị gị ike n'ihe m chọrọ ikwu tata. Ọ bụrụ na ị bụ onye dibịa na-ekechiri ihe nkechiri, ma ọ bụ a na-enye gị nke ị na-agba n'aka, ma ọ bụ nke ị na-edowe be gị, ị bụrụ onye pastọ na-enye baịbụl, ma ọ na-enye gị stika ị amado na moto gị ma ọ bụ na be gị, ị bụrụ onye eze nwanyị ma ọ bụ eze nwoke na-agwọrọ ọgwụ, ma ọ bụ na-enye gị ihe nkeji, ihe ị ga-agba n'aka maka protection, ma ọ bụ ihe ị ga-agba n'aka ka ị wee na-adọta favor. Ọ bụ eze nwoke na-emerụ gị, ọ bụ eze nwaanyị na-emerụ gị, gee ntị maka na unu amara ihe ahụ bụ. Achọrọ m gị ịgwa gị na ihe niile ahụ unu na-ewetụkọwa, unu na-eyi n'aka maka favor, maka protection, nke unu na-edowe na be unu, ma ọ bụ nke unu na-edowe na rum unu, ma ọ bụ na unu na-amado na moto unu. Achọrọ m ịgwa gị taa na ihe ndị a niile bụ ihe ha ji amonitọ gị, amonitọ ife ọma na-abịa na ndụ gị, amonitọ ka isi eje ka isi ana. A ga-ebu ụzọ gba gị nkịta eme abịa n'izizi igotere ihe a, ha mecharụ gị ihe a, efute ife ọma, isi yes na ife a igotere na-arụkwa ọrụ. Mgbe ahụ asa anaghị gwogwo erelasịzịa wee kwezịa 12 inches paịpụ wee na-amị ife ọma na-abịa na ndụ gị. O nwere ndị nọ n'ụbọchị nke taa, ndị ji onyinye Chukwu nyere onyinye ka ha wee gbaziere ndị mmadụ ụzọ, mana ha were onyinye a tinye n'ihe ọzọ, onyinye a wee fuo, ha mewezi ife ọjọọ. Ọnya bụ ndị ga-abụ ha jezie na-edufu ndị mmadụ ụzọ, wee wezie nke ndị mmadụ wee na-acha anyị maka gịnị? Maka oke ọchịchọ, maka na n'ụwa anyị nọ n'yanụ. Ọ bụrụ na ịlụ ha ọrụ ezitere n'ụwa ka ị bịa lụọ, a ga-anara gị ya, and the man last o nwetara na ọ ga-eruo ife niile ahụ ị na-arụ apụta ife, amacha mfa ncha niile, mana ha ga-anata ụgwọ ọrụ ha mgbe oge ruru. Achọrọ m ịgwa gị, onwe ife ọbụla idobere, nke pastọ nyere gị, nke onye ọbụla nyere gị ka idobebe gị for protection, ị na-agba n'aka, ịmadụ na moto gị, idobere na shọpụ gị, idobere ebe ọbụla ka ife ọma wee na-abịara ka inwe protection. Achọrọ m ka ịgwa gị na ife a bụ anya mmụọ, amoosu na amoosu bụ ihe a, maka ndị mmadụ amara ife bụ amoosu ka bụ ihe a ha ji ha nyere unu ihe a wee na-amonite unu ife ọma niile na-abịa n'ụzọ ndụ unu. Ihe ọbụla na-abịara unu ha na-ewori ya, ha ebu ụzọ gba gị nkịta, ọ dịka o nwere ife ọma bịatụrụ na n'ụzọ gị mbụ, wee bidozie wee mmega gị. By then uche ga-amalitezi na ọ bụ ife a ha nyere gị dobe ka ha ji wee na-amonitọ ndụ gị. Ọ bụrụ na oge ruo oge ọ dị ka ịchọpụta agwụ ihe na-eme, na ị ga-achọpụta ihe n'ọhụma na nọ ihe abụ ihe na-eme ide aga n'iru, ha pigbuo gị ịnwụọ. Ọnya ka m ji wee so ife ọbụla onye ọbụla na-eme ya kpachapụ anya. Asị m ka m gwa gị taa, o nwere ife ọbụla pastọ nyere gị dobe na be gị for protection or for favor, ọ bụ dibịa, ọ bụ nke ị gotere n'ahịa, onye sọrọ ya na wụrụ kpori ya na-aja etufuo ya, ichere ịtụfuo ya, isi na ịjụ n'ife ọbụla ihe ọbụla so ihe ahụ wee bịa na ịjụ gị na ndụ gị, na ihe a ga-ajụ wee chọọ ka ha wee kpuchie, nwee ike wee
kpuchie nwee ike mmụọ nsọ gị wee bịa ụwa ama mgbanwu ha mgba. Mana unu ada aghọta ihe nna agwa gị na ife ọbụla ịma enyere gị dobe na be gị were ya tụfusie na ka ị nwere onwe gị. Bido kpebere uchi gị, gaa na 2 peji m ma wee idoga gaa na 2 peji m ịfụ ka m si akụzi, ibido ghọtawa onwe gị ka ibido fụ ife ọma Afrịka pụta n'ebe unu nọ. Na-eji Jizọs wee kọva unu isi. Ndị dibịa si na saịdị nke ha, maka ndị bịa fụgo na ndị pastọ jizi arụrụ ana were anakwa ndị mmadụ ego, gbanwa bagwuo na nke ha. And once mewere ihe, onye ọbụla ji onyinye wee bịa, onye a ji wee bịa ụwa efuo. Onye mere ji wee na-erufuzi ndị mmadụ ụzọ taa. And ife na-eme unu ada amụ ife ga-eme echi niile. Unu aga ama ife ga-eme the next 20 years or next 5 years or next 1 year. Biko nu na-emerụ ndị mmadụ ebe, na-emerụ ndị unu na ha nọ ma ndụ ga-eme ite echi ni, because ụfọdụ ga-abụ amechaa ndị ha ga-eme ite echi na-abụ ndị ga-eso ha wee taa dị ha afụ. Ụfọdụ a na-ata afụ ife ha amarụ maka ya. Gbado na anya unu onye nsị ka ngwa unu. Daalụ.